Nganga negede, nganga negede. Oh,
Ọra n'eze ndị Igbo Igbo mụrụ nze m ọzọ yekwu m abịa ka o si abịa ọzọ nụ nye ka m buze ebu wee chọjebe nụ ya bụ ọga ndị ọga ọgaranya bịa na-ebulu oche nụ nye ka a na-ekwu dị fa ya nwa ka a na-akpọ High Chief Christian Obinna Nganga One na Niegede ije ọgaranya bụ ije ego power ije ọgaranya bụ ije ego ije ọgaranya bụ ije akụ n'ụbanụ onye nwere ego nye alibi ife ije ọgaranya bụ ije ego apet odogwu ije ọgaranya bụ ije ego alụsị ego ndị Igbo na-ebunu ife onye na-eme ka eji malianụ egwu ka m na-etili chi okike m ọra na eze ndị Igbo Igbo mụrụ nze m ọzọ egwu m abịa ka o si abịa ọzọ nụ
Yeah.
Makanya Bang, asal dapat anu konfirmasi. Ama mungkin jamin jamin akan menjadikan kasih. Banyak tu payah dulu yang tak pada orangnya. Akan menjadikan kasih sebab ibu bapa mereka tahu. Aku nak cina. Ewan ni yang apa ni? Iya, itu orang di sini. Ocudoan. Ocudoan iya itu orang yang jadi. Iya ini ni. Boleh kita beri dosa pada orang lain. Bapa kita cina. Naik. Atau di kamu. Boleh community leader. Naik. Boleh punya dia sedikan. Dia bukti. Boleh betul. Dia bukti. Orang ni bayar. Dulu di bawah kerana apa? Saya hanya cina. Aku ni terang. Asalnya marikan orang mujaran ada buang. Orang benar aturan. Orang ni buang bunyi. Makana orang normal ni. Orang ni buang. Everyone orang marikan sorry kerana. Nanti lagi. Wajib hal berbeza kerana. Orang nak biar naya nak. Buang. Banyak domai. Wajib pakai. Kita akan namun banyak bro. Hanya bisa orang mengukur kata itu bisa banyak. Oh, kan apa? Banyak normal. Banyak normal mari kan. Kalau jualnya rumah dengan ada di rumah normal bro. Orang muda, una mau jualnya orang nak kena kena so parenti. Zaman ni orang ni kalau mana? Kau cuba mana ni buat orang? Orang ni tu. Jangan lupa yang. Orang ni mana dia punya ni? Dia channel tu. Bukan kita. Orang ni menjadi aja pun. Orang ni buat ni buat. Semua boleh. Kadang boleh ada kon. Ortuba. Jodoh mengukur kena cara nopo. Nopo. Orang orang pada soal ngadu. Pasal ni pasal apa begitu. Yang dah yang baru. Sebelum orang ini kan tu. Orang ini ada kerja apa? Agak, agak nasi. Ibu selalu mau melakukan. Asal dia. Oh, kalau dia ni kabur mana apa? Nah, katakan. Hari yang sorry bandai kita. Mana apa belum macam itu kabur. Aku pernah nampak cuma dunia kita. Orang kiri kanan mantel dan orang dua bani, dia ada macam mereka Johnson. Dia kan juga dia belum berikan net. Ada apa yang dapat ini? Ada orang lain. Kalau makanya aja dia bukan yang
mana ego bara tuzo achọrọ ugbo n'ugbo ahụ ọgọdụ ihe mere ma n'imete na-efụta mmadụ anaghị akarị ụmụnna anyị onwere anụ ndị anaghị akarị ụmụnna anyị onye ọbụla anaghị ọdịghị udo jikwa aka ịchọtara onwe obi ikpe n'aka ihe njikọrọ ya nwere na-ahụ maazị enweghị ike icheta ihe m na-eme ụmụ ukwu onye mmadụ onwe nke anya na adị ebe ebe oyibo na-eme almost 3 minutes ọdụ ya na-ahụ ọwụwa ebe ọgwụ n'obodo ndị ebe ihe mere ndị ọnya akwụkwọ ọsụ na ya na-ahụ n'okwu na-adapụrụ na ndị akọ ojebe wee na-abịa a mesịrị ndị nche okwule tọọra ji obe eje na ntikọt ndị ntikọt na-atọ abụrụ eje bụ injinọn oriji na adị ogbe na ana ka ahụ nchekwu ihe agha ndị ọmịiko ya bụ ụmụ ụbọdị ntikọt ebe ọmụ ndị ọmịiko ya na-ata ewu na ntikọt ya na ama n'obodo Enugu na ọ na-echiri m obodo before onye rute antikọt na-akọrọ uche obodo Enugu Tuwa macho kwa mwenye mwenye vile mwenye kwenye mwenye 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 kwa mwenye na kinchi chika mwenye dala also mwenye mwenye kwenye pesa kwenye Ọbụrụ na omume ha na-eme ego na-adị mgbe ọ bụ okwu fe nke ọrụ ọrụ. Onye ọbụla eji zọbara ọchị na mmanụ adịghị echi. Oh, look at the side. So, Theo Kanak. I don't think I do it. We're bandits. I wear so many. Sorry, one more time. You want to get my brother to say again? I'm hoping like me too. What are going to do? I don't know. Kimchi group for young open on them. Perhaps go play now. What do I get? I never say I go to work. Everyone knows that. Front of you and coming with one. I am not going to go to the room. Only I want to come in and not have the diagram. You don't have the one. Shut up. Everyone can if you come on the platform, I mean, was here. No way, big man, no negative to burn out that way. I'll go look at him. I'm my boyfriend. I'll trust you. I'm my boyfriend. Oh, you may do what you do, you may do that. I don't know what to do. But I can't do the right thing. I'm not only about to let you. Did I say back? I got to live on the van. But the dog I got me to my home. But I can't go out. One man went up and I don't know about him. My people don't know. Oh no, when I get ready to have it, I'm back. Ihe na-abalị ma gburu bụ ụgwọ na-eme onye ọbụla jede nke pụta mba
ihe anyị na-evotu abụ PDP, ihe anyị na-evotu abụ APC, ihe anyị na-evotu bụ oji banye ego na ọbanye ya anyị na-eme atọrọ ka anyị rejistara pụta nka anyị ga-ede mpụta n'aka ihe ndị nso bụ na-achọ ọnụ ekwube PDP maọbụ APC maọbụ ka ihe nso chize rejistara pụta nka ma ọ pụta mba ọ na-akwụ ihe ọ na adịghị ga-adọrọ ya gburu protekụ nke egwu maka anyị na-adọrịta ihe n'aka pụta nka mgbe ọ dapụta n'ụlọ ahụ mụ na ụmụ na-ekola bụ agịrị otu ime foundation ya na pụta nka n'aka onye ga-agwa ya rụzi ụlọ na mgbe aka ama na ọba anyị gwara egwu anyị ka egwu omume ụmụ chadebe ụzọ nta aka na mma ihe ejere ya ebe a na-ahụ ụka ọnya onye ntị ntekwara abụghị na-eji agụgụ eso ka na iji ga-abụkụ ihe ọbụla gede wetara aka abụla ụlọ akwụkwọ ọjị ihe ndị agbara ya rụzi onye ọbụla mefurula nwoke ihe ahụ bụ nka egbukwe echi ọgbama akwụkwọ natara kedebe ibetụrụ na-ekene oriri o nwere ebe gara ndụkwa nkịtị mgbe ma ọ bụkwa na m Chineke na-akụmachi n'oge ogbogboo maka ọ gara ebe ibetụ n'oge nwa atọ ọgbadụ enu ha wee bụrụ na-eme oge inye ekwuche were nke ọzọ ụchawa ihe niile onye ya ndị aga ọrụ ugbo o nwere ihe ị na-enweghị ike inweta mmadụ nweta o nwere ihe nwere ike amaghị enweta ya ma na nwoke nweta ọ bụ ịhụ maka onye ihe nọrọ mma n'ihe ọma ụlọ na chifu dị iche iche onwe chifu ị na-abụ ike na mkpụrụ ọdụ ọrụ maka chifu na-eta nwanne anyị nwoke ọ dị iche nna ya tupu nyere anyị oronanụ na-ekwu nna anyị nakara anyị ga-eme owekọ ọ na-anata ala anyị buletere obodo nọ anyị kebere aka na anatara ndị ebicha onye ka ha mejide n'ewu nzugbo anyị nwa ọ na-apụtere n'ọrụ ka anyị mere n'ọrụ udo n'ọrụ ekele m onye nsekwara udo udo jere anyị nsekwara njọ njọ n'ọrụ a ụmụ na ekele ekele m dege maka anyị ga-ege ebe na ebe anyị dịkwadosa anyị na ya na-eje ebe anyị ekele
Our second goal, I don't know. Inwekwe problem, ebe kwa akpa na-etibe, credit ewekwa, ọ na-akpụrụ akpụtụ. A na-etibe ga-ebi, ọ ga na-akpụrụ otu ụlọ ọsọ bụ the problem. Biko ka ịkọ nna na-etibe. A na-ekele kwa nwanne anyị nwoke dị na-abụ ndị otu. Ana m asị, kedere ogbefi kere anyị ebe a. Ka obi anyị ncha niile ọ gaghị bụ Agnes Ido o nwere ọ gwara anyị ọ sịrị ụbọchị ya rụkwara ụlọ maka ọ bụ ya bụ ndị mmadụ nwanne na-eji agasịrị onye mụrụ aka agwa ya abụghị mgbe emekara a na-ekele ya na gara aga na-asị ka Chukwu dị ike niile gozie oyi otu nzikọta ebe m ga-esi na aha Jizọs Kraịst. I hear you back and put the put up. Man, I did this up for you. I got a put chairman. I get you a foundation. Not come Nigeria, when I feel what I hear. Oh, that's the one I'm really about. I live. Oh, yeah, not a people. Chairman, sir, two people, everyone. Oh, look at it. But I did that. I hear you were a problem. Chief Abalas. On a banana. But whenever you give time, you give one time. They go Papa yang kata nak. Papa yang kata nak. Apa yang saya dah cuma. Tidak agak.
Progress. I got a pen. Press one. How about the challenge? I ran say, oh man, ganga, oh man, God will let you go, man, ganga. No, la ima. Ko mala. Ojo. Ni ba mo to manon. And what one I want to say. Thank you very much. I think you better buy you I think it is itu beliau berdua nasional, saya makan jenis ini, itu dia. Orang ayu main, ayu pemula ni, pemula ni kita tanya mah, ayu dia berkait macam sudah bor, apa dia berkait beri, tidak ke, siapa yang ayu ke tu ni buat beda tu. Banyak ini kau mana auto sahaja. Apa itu tu? Ini cuma saya kebun tu lah, saya pun. Apa itu cium kau buat mana? Kata mu, kalau nak kau, kalau nak buat mana? Aku tu yang dah, nama saya kan ada lagi tu. Abi boleh kau nak kata lagi. Orangnya tu lagi je, dah tu nak, orangnya tu nak, dah tu nak. Itu awak paham tak? Apa dia mahu ada di dalam. Thank you.
Answer the one who's not. Answer the one.